so ihe anyị na-ekwu, sorry for that break, ihe anyị na-ekwu bụ na ọ bụrụ na mmadụ mere gị ihe na Chineke si n'aka mmadụ gozie gị, ka mmadụ cheta mmụọ mere gị ihe, ọ dị very important. Ihe o nyere very important bụ ka a ghara ịda agbawa ụgwọ ka mmadụ ga-atụ anọ ọnya mata nji wee sị gị kwụrụ ofu ebe. Ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele, ọ bụrụ ụbọchị ụkwa dara ka ọ na-ele, maka na ị na-akwụgharị from ebe ya amasị mmụọ mere gị ihe, and ọ bụkwa ndị chọrọ ịnọ on the same side. Yes, ọ bụrụ na ihe ọma mere gị, ị maa na ị ga-ejekwaje enye ndị ebe a, na ọ bụzi na ịchọrọ ịda efegharị ka ihe nwa ị marụ na ọ bụzi na ihe ọma mere gị, ije setụrụ mmụọ nke a, ijekwa setụrụ mmụọ nke a. Mana ọ bụrụ na ị chọrọ ịda esetụrụ ofu mmụọ, ikwuru ofu ebe. Nke bụ eziokwu na ndị mmadụ aghọtara how things work. Ọ bụrụ ụbọchị anwa alụrụ ọrụ kwada ka ọ na-ele, dịka nsi gwa gị, enwere ike o nwere ndị nwere problem. Example, onwe onye ya bụ onwe problem, ịgwa ihe ọ ga-eme within days, ihe ahụ eme. Yes, nwee ndị bụ na o nwere problem, ịlụchara ọrụ ma gwa ihe ọ ga-eme, o take like weeks o wee mee. Ngwa ndị ka ha nwere ike iteke months, o dependre. O nwere ike iteke kwa year. Yes, ihe kpatara ya bụ na keesi mmadụ niile abụrụ ofu. O nwere onye nwere keesi onye ahụ nwere ọ dị twisted, mmụọ aka ya dị na ya ebu ibu. Mmụọ ndị na-asị opposition, ndị na-asị no, na onye na-etu anyị wee mee anyị nke a, na onye ahụ mee anyị nke a, mee anyị nke a, dị afọ na-agha edili wit nyanwa. Ọ dị iche. Opposition akarịa, opposition akarịzie emegịrị ogbuwozi oge anwa ụfụ na ọfịawa ahụ. So o nwere ndị bụ nke ahụ the problem. O nwere ndị bụ the problem. So ọ bụrụ na mgbe enwere ike n'ụtọ mmụọ ekwere m anyị n'ogiri, the person na-alụ dị ọrụ keep on pleading on your behalf. O nwere ike mee ya olinga. Ọ pụtara na mmụọ ahụ anọrọ ọrụ, pụtara na mmụọ ahụ anọrọ, mana keesi niile abụrụ ofu. Ghọtara ya? Keesi niile abụrụ ofu. Example, ịrụ keesi Matias Eze-Ana. The case were linger because I had a vested interest. Ndị mmadụ, ndị for and their guests. Mana o nwere kesi ya ọ dị etu ahụ na ọkesi ya wee onye aje na polisi da undertaking na ozugbo o mee linga. O linga because e nwere vested interest merienu. So ya na-achịkọwala gị wetu akọ dịkwa n'ihe mmụọ. O nwere kesi ị ga-enwe na mmụọ, ihe niile o simple pleading kesi end ya. Nwee nke nwee ike linga. So mana mgbe ahụ ị nwere ndidi, ọ ya ka ejesi na-enwe ndidi ka mmadụ ga-atụwakwa ihe mama atụ. Jizọs ndị ụka ọbịa gwara ya na Baịbụl sị na ọ nwere mgbe ọ gwọrọ mmadụ 10, mana ofu onye bịa kenye o wee na-asị ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka ọ gwọrọ. Ya so ihe ọ pụtara bụ ibi nna Jizọs nwasị bụ na-atụ anya ekele. So ọ dose na ọgwụ erabaị etu a ka ọ dịkwa na ndị ọzọ niile, ndị ọzọ akpọrọ ọrụ. Ọ bụghị ara na mmụọ nyere ya so nyere aka wee rụọ ọrụ ọrụ, a na-atụ anya ekele. Ghọtara ya? Ọ bụgoro na onye ahụ dị personal atụrụ anya, mmụọ nwere ike na-atụ anya like mụnwa personally abụ ụsọ mbọdị nwere m ike ịnọgide si mmadụ kere ihe ọ ya emere mmụọ. I don't believe in such. That ọ bụrụ na mmadụ bịa chụọ appreciation na ọ ma atọ m ụtọ na ụdị pụrụ iche, ọ ga-atọ m ụtọ na ụdị pụrụ iche, and ọ ga-etriga more joy. Ọ ga-emekwu asị m mmụọ ebe ọ bụ na onye na-etu a chetara ihe ọmụ mere si mere ya mmụọ. Ghọtara ya? Then mana personally abụrụ m onye na-eje asị mmadụ kere ihe ihe eme ma ọ bụ no, I don't do it. But I don't do it does not mean na mmụọ na-eje ozi anaghị atụ anya na onye emere ihe ọma na-echeta. Especially ndị nwere ndị emere ihe ọma on their own. Anyị na-eme n'ọfịs today, mana e nwere ndị si mba dị iche iche sendịrị ego. I didn't even ask them. No, na some of them for send the message, the invitation for love feast and the birthday. They just send money, drop all more evidence na ha send the ego to support all the love feast and them. One of them did to make a take okay. Na ya wasaraka them because ya na-eme wasaraka. Ghọtara ya?
so o nwere mmemsi n'obi so mana ihe na-achịkọwalụ gị bụ na ihe njisi gị na-akwụ ofu ebe ka ị wee nwee ike mmalụ ọlta ị ga na-achụ aja maka na ị ga na-achụrụ dị aja eji m onwe m wee maatụ na ọlta m hụrụ onwe m belong to na m na-achụ aja na ya steady na-eme kishon ihe na-aga ọfụma pụtara na eze mmụọ n'ebe ahụ adịghị ada ala kenete etu ha ka o kwesịrị ịdị so mana ihe mere nụ andọ because of na ndị mmadụ na-abụ ifewa meelefa ọgwụgwọ na ọdịbịa nọ n'ọrụ ha ma dị happy identify with dibịa kama o jee n'ụlọ ụka ebe ọ ga-eje ruo ebe ahụ nwere ike ọsị ogoro pasọ moto ọsị ọlụọ ọta ọsị ọlụọ họl in appreciation mana dibịa nwa jezi je lụọ ọrụ ụmụ mmụọ ajezi je lụọ ọrụ one ghara ya aja ọntụsie na ọkwụrụ dibịa ụgwọ o chefuzie na ministry ahụ ọ na-eje na ọ na-enwe some donations and ego ọ na-contribute there but anyway the choice is yours. But ihe na-achịkọwalụ gị bụ na ọ dịghị ahapụ ike nyụrụ ahụ je na-eke isi ọkpọ yes ihe m na-ekwu bụ na kaba arụfụ niile erota mmụọ mere gị ihe iche na ka ọ bụrụ na aka ji ọfụ ma ọ bụ eze mmụọ rụrụ ọrụ ga na-achụgharị gị ịghọtara ya ga na-achụgharị ma ọ na-elotarị gị ọ bụrụ mmadụ niile nwere ike ịbịa na-elota ụdị ihe like mụnwa personally lụọ ọrụ ọrụ enwere m time ịnọkọta chat gbanye sị gị lotazigara enwere m the such time so n'ọgụ nwa na onwe gị bụ onye kwesịrị ịma ihe ị kwesịrị ime and nwere onye na-alụ na tempụ enweghị asị ya mee nke a ka iwu ka ike aka ị ga-emere nke a niile we don't coerce anybody kama na ihe dị mkpa bụ na ọ bụrụ na mmụọ mere gị ihe ka nwa arụrụta mmụọ mere gị ihe nke ịbụ akwụrụ ofu ebe ka ị nwere ike mara mmụọ mere gị ihe mana ọ bụrụzikwa na ị chọrọ ịna-esi from pillar to post what I will advise you bụ enye ndị ebe maka na ọ kpara nkwa ahụ si ngwere bere ya ọrụ ọ bụzie na ị decide na ị ga na-awụgharị from here to here ị marụ na ihe ọma meele gị na ị kwesịrị ije kene mmụọ nka kene mmụọ nka ị na owu anyị maka na ọ nwere ike nke isi anwa ọ bụrụ na ọha nwarụrụ ọrụ yọtara ya at that particular moment mana ọ nwere ike ọ bụrụ ụbọchị ụkwa dara abụrụ ụbọchị ọ na-ele o nwere ike ụbọchị ahụ eji macha ọchị ọ bụrụzie mgbe ime ufugoro na another person so ọ bụrụkwa na ije si ka ije kene another person anwa mmụọ ndị arụrụ ọrụ ịhapụgoro ahapụ ga na-agbanwe ụlọ o nwere ike nke onye ọfụ arụ ụlọ gị nwere ike kapụ ụlọ ọ ga-eme ikwuchọ ịghọtara ya piano mana ihe dị na ya bụ o nwekwara ike bụkwa nke onye ọfụ rụkwara ọrụ ịghọtara ya mana to be on the safe side ihe ndebe ihe ndebe but I will advise you ana m agwa gị method wọkụ nwa akwụrụ ofu ebe ọ ga-enyere gị aka etu ọ ga-esinyere gị aka bụ na ka mmadụ ga-atụ gị ga-esi ghọta nkụzi ya ọ bụrụ na ịbụ onye nwere special hospital ị na-eje ị ga na-spend more you know why ọ bụrụ na o nwere particular hospital ị na-eje for ya check-ups the doctor amadugo ya ejirigo ya medical record ịbịa ha na-akpọ kaadị gị weta kaadị gị ebie dọkịta saa ọsa wee tresi ya medical record mara ihe ị na-ayakarị mara ihe nke ahụ adịrọ gị kere possibility na ọ nwere ike ọ bụrụ those previous oyi ị na-aya bulitekwara again ma ọ bụrụ o nwere area ọ ga-eneba anya ọ ga-eme ọ ga straight to the point maka na o ji ya medical record mana ọ bụrụ na ụlọ ọgwụ ọzọ ka ijere nwanne ị ga-agafukwu mmụọ money maka ijere ụlọ ọgwụ ọzọ o jiro ya medical record so ọ ga-eme random test ọ ga-eme so many tests because ọ mara ebe ọ ya ebido so o mee gị spend the more money etu ahụ ọ dị niile eje n'ụlọ ọgwụ ị na-esi n'ụlọ ọgwụ nke abanye n'ụlọ ọgwụ ka ọ gaghị na-espend ego mana ọ bụrụ na o nwere medical doctor na-ama na-eji ya health issue ọ bụrụ na ị nwee challenge bịaka gwa ya ọ marugo ọgwụ o nyere gị before nke arụrụ ọrụ then mara ebe a ga-esi kpọnya bụ onye ukwu ụwa ịghọtara ya ọ marugo ebe ọ ga-esi chanel mara ihe kwesịrị imere gị ịghọtara ya mana ị na-awụgharị ọ gaghị na-espend ma ọ ma nụtọ n'irukwana ụlọ ọgwụ a ebe aka adị mana ọ bụrụ na ofu ụlọ ọgwụ ihe na-ejebu mgbe ofu kaadị anyị gbara ga-asa abụ for eternity ịghọtara ya so a sị m atụọrọ ọmara ọmara atụọrọ ofeke isi n'ọfịa ọ bụrụ na ị mara asụ sụọ n'ikwe ọ bụrụ na ị mara asụ sụọ n'ala ma ọ sụọ n'ụkwụ gị so ejigo m ọkpọsa aka
mana ihe nna-achọ ịkọwara gị bụ na marụ ka esi echukwa mmụọ mere ihe kene mmụọ mere gị ihe maka na ekene nwaanyị na-agwa akịrị ike adịghị gwọta ọzọ. Ọ bụrụ na mmụọ mere gị ihe i were otutu enyenye mmụọ ọzọ ọga ịka jikwa ụgwọ and na-agbasapụ aka na givers never lack. Givers never lack, especially to mmụọ mere gị ihe ka i wee nwee ike strike a balance. Ọ bụrụ na mmụọ mere gị ihe try ya to reciprocate no matter how small. Na nkwụsị ebe a mana ihe na-achọ ihe asị ịghọtara nkụzi tata. Inwe ajụjụ na nkụzi a akụzi taa, send alụ message na WhatsApp ma ọ na-echọ ka agbara gị afọ mmiri emi, send message na WhatsApp 08138243871. I repeat 08138243871. N'aha Chukwu Oke nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ n'isi ndị Friends of the Temple and the Children of the Temple. Ị nakwazi ndị sonyere anyị na-achọ nwa Novemba, asị na maka ya emere. Asị m onye si gị ojere ụlọ ije ọjọọ ojebe onye jeru na onye sikwanụ si ọnwụ na ọ ga-ejere uru ya nwụọ. Asị m na akaka ya mụ na jijiji ya mụ nọ. Asị m onye si na ụnụ ga-adị mma na onye a ga-adị mma, mana onye si na ụnụ ama adị mma na onye a ama data mma dịrị ụwa agwụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya eme. Ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile bụ first, mana echi niile bụ first. Oge awa nke eziokwu ga-abịa mana in different dimension. Ka ọ dịkwanụ onye ndụkwazie ya kọrọ ndị ya dị ya. Daalụ ndị enyi m ndị metara onwe m, ndị ezi enyi m. Ọ bụrụ na o nwere meseji chọrọ isendịrị m na WhatsApp, sendịrị m ya na personal WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837